Hi. Wait, sorry. Good afternoon. I am. And then for you. Good afternoon, sir. Upi ha hipu nishi. Okay, sir. Help Laya, me. laya. Banyo TV ahụ. Okay, sir. How are you going? Achọ m ọchị n'ọnụ gị. Ihe m chọrọ asụsụ Igbo n'ọnụ gị. Anugom, sir. Ị bịara ebe a maka interview. Yes, sir. Ọkwe mana ihe ọbụla emere ebe a na-abara ihu akwụkwọ niile. Yes, sir. Ah? Yes, sir. Onye nwela nọ na comment section power tap 1. Aha gị. Amarachi. Amarachi onye. Okay. Iwe onye ebe. I'm in Enugu State. Ebe na Enugu. Ogo. Ebe Local nọ. government. Ozara. Ịdị afọ ole. I'm 22. Ise. I'm 22. After 2. After 22. Ị gachala ụlọ akwụkwọ. Mba, nna rọrọ. Ị gaa mahadum. Mba, sir. Oke, ị chọrọ ịlụ di. Nchinuji. Nne gị na nna gị ha dị awe na ị chọrọ ịlụ di. Ịdị 22 ị chọrọ ka m mee gị interview di. I'm serious. Nna rọrọ. Ewe fonu gị na la bili ọtọ gị la azụ. Okay, sir. Tọnụ ọnụ gị kwụrụ. Tele Rosanna. Bịa isi dị 20 gana. 2. Gaa ma bụrụ ihe. Mba, sir. Bịa were fonu gị. Okay. Okay, sir. Mari echi. Achọ m data ọchị n'ọnụ gị. Okay, sir. I didn't match it. Sorry, sir. I'm not going. Ị mari echi. Yes, I'm a nation. Ị mụọla nwa. Mba, I'm a nwa. Gịnị ka ị na-arụ? I'm into a real estate apartment agent for Lagos. Nne gị na nna gị ha dị ndụ. Nne m dị ndụ, nna m adịrọ ndụ. Chai. Ndụ nna. Okay, sir. Gịnị gburu nna gị? Ịkpọrọ nnọ gị dadi ahụ n'ọnụ Chineke agba gị ọkụ ya. Nyanwụ dadi gị. Nyanwụ dadi gị. Praga akpọga m dadi gị. Sorry, sir. Nyanụ nga ịkpọga m dadi ya dị ka ịma bụrụ bụ amụ ka amụ m. Praga dị akpọga m dadi gị. Sorry, Achọ m data ọchị n'ọnụ gị hịa. Nyanwụ dadi gị. Kpọga m dadi while ancestors nọcha gị n'ime ahụ. Bịara nga akpọga m dadi. Okay, sir. Gịnị gburu nna gị? Diabetes. Ọrịa mamịrị. Oya sugar. Ọrịa mamịrị na famili. Enwere onye ara nọ na famili mpaghị ha? Mba. Onwere onye ara nọ sadị mma gị? Mba. Ụmụnne gị ọ dị ole? Ụmụnne m dị 6. Enwere nke ihe ọdịdọ ji adọ? Enwere nke na-enwe akwụkwọ n'ime ụmụnne gị? Mba.
Enwere nke garala nga mbụ. Mba. Ị ga-ahụ mahadum. Mba. Ka ihe mere na iji chọrọ ịlụ di. Apụ m ata na apụ m ata nwanyị. Don't you know? Ịwa ada ọ ya mere iji chọrọ ịlụ di. So ka ama m otu ga-esi kọwa ya n'Igbo so. Kọwaa ya n'Igbo. Kọwaa ya n'Igbo. Apụ m ata nwanyị. Uchinu dị ka m njọs chinu dị achọrọ m ịnụ dị. Mmadụ ole tarala gị? Mmadụ ịbụ. Gwa m eziokwu, mmadụ ole tarala gị? Mmadụ ịbụ tọm. Mmadụ ịbụ nwoke ịbụ tọm. Nwoke ịbụ. Mmadụ ole tarala gị? Gị sị mmadụ ịbụ tọrọ gị. Mmadụ ole tarala gị? Okay, mmadụ ole tara? Okay, mmadụ ịtọ. Atala ahụ gị na buutu mbụ. Atala gị n'azụ buutu moto. Mba. Ele nga a na-ata gị ihe a? N'ime room. Ejila leda waterproof black taa gị mbụ. Ha, mba. Eji ata gị with ka without? With. Iji akwa ụra? Iji akwa ụra? Ndị agwụra. Iji akwa ụra this girl? Okay. Mba. A na-ata gị ele ụdị mkpu ị na-eti? Adị m eticha mkpu. Nwa na-eti ma atawe. Ị gbala akwụla mbụ? Mba sa. Nwoke taa ga-ada akwụ gị ụgwọ? Mba. Otele a na-ata free. Genotype gị? Blood group gị? Ịsala ahụ ụtụtụ? Asago m. Ka ebe isi na-anọnyere anyị? Lagos steeti. Ewekwana onye ebe? Amụ onye Enugu steeti. Ebe n'Enugu? Ọgụ. Bụrụ n'obi na ihe ọbụla anyị mere ebe a na ọ gakwa aba n'ihu ha kwuo. Bụrụ n'obi na nwoke ọbụla kpọrọ gị na fon anwakwala anwa abọrọ ya otele ma ọ bọrọ ya ara. Nwoke ọbụla chọrọ ịlụ gị ga-abịa miti nne gị na nna gị. Ịmụọkwa nwa n'ụlọ nne gị in the name of n'obodo oyibo, you are on your own. Werekwa akọ na uche. Ọ nwekwa na ifisi wivon fisi eyelashes okwu ebe o biri. Kwe na ihe na-agwa gị. Akwa ịnụrụ ihe m gwara gị ma shaba m ọnụ. Kpọọ nọmba gị. My calling number will be my WhatsApp. Okay. Ejuga m. Kpọọ WhatsApp gị. 091 1204 39117. Mgbe ị ga-ekele gị n'akpa gị, kwenụ ahịa ngwa gị, akwa enwere mkpa ikwu obi nga. Akwa ịchọ ka m mee gị interview. Bụrụ n'obi na ihe ọbụla anyị mere ebe a na-aba na ihu akwụkwọ ndị ọzọ kwa ịba. Mee isi gị otu a. Dewe kamera n'ala ga-ebili ọtọ laa azụ. Okay, Bishop. Wepụ na kamera ebe windo nọ. Ele ka ị were lekpa m ji ahụ gị. Sorry, Bishop, I'm on office. Aha nna gị ọ Benji? Tọnụọ lewa ya na tọ. Aha nna gị ọ Benji?
Okay, nwere otele benji. Bịa were phone rụ. Achọ m ọchị ahụ lee anya. Achọ m data ọchị. Okay, sorry. Mụọla nwa. Mba, Bishop Mba. Iwe onye ebe? Enugu State. Ebe na Enugu. Odi. Ebe na Odi. Okpatu. Ebe na Ọkpatu. Amago. Tupu ihe ahụ ikpu n'anya. Adam afọ ụzọ without glass. Okay, ewu. Donna. Oh. Ị da-afọ ole ekpughe isi. Achọ m data ọchị hịa o. Achọ m data ọchị hịa o. Ị da-afọ ole? Adam 32. Onye isi. Katara ata anya. Mmadụ ole na family unu bụ katara ata anya. Onwero. Naanị ego. Kebishi na-anọnyere anyị. Anọ m Turkey. Ese? Anọ m na Turkey. Kpọọ ya ọfụma Chineke agbaghị ọkụ. Kpọọ ya ọfụma gị bịa ka anọ m Turkey. Kpọọ ya were ọnụ Igbo kpọọ ya gị bịa ka anọ m Turkey. Mba, ịkwụzie nke ahụ ịmazi nọ nke a na-ata na. Ị na-ebe? Anọ m na Turkey. Ị nọ na Turkey. Gịnị ka ị na-arụ? Ana m eme masters here arụkwa with ndị financial tech. Ị nwere akwụkwọ? Ya. Akwai mana ihe ọwụla ịhụrụ nga ka ịbara ihu akwụkwọ wee mee gị bịasị m na mbuto vidiyo ịhụ na adị. Akwai ma? Okay, sir. Ara gị osiri ike? Mba o. Gba ahụ eze gị. Nne gị na nna gị ha dị ndụ? Nna ọwa onye ara? Mba o. Nne gị kwanụ? Ahụ siri ya ike. Ụmụnne gị ọ dị ole? Ha dị 3. Enwere nke akwụkwọ ụdọga? Mba. Enwere nke evu ashịma? Mba. Enwere nke afọ ọzaga? Mba. Ị ma nri eshi? Ọfụma mana adakwa m like ịba kitchen. Ị ma nri eshi mana ị na-like ịba kitchen. M na-like ihicha ụlọ. Ọ ya adịrị gị na mma na ị na-ekwu eziokwu. Daalụ. Ọ ya adịrị gị na mma. Chukwu okike gọziere m gị. Ọ dị nwoke ọwụla hụrụ na ikwupụtara ihe a mara ma gịnị ọ ga-anọ ma gịnị aga anọ. Nna nwata maịrị echi na-aba kichi mana ọ na-emezi emụnụ ebe obi. Iji anya ahụ ọfụma. Gị na nwoke nọrọ iji anya ahụ onyekwa gị n'ebe nwoke nọ. Good. Nwa m jishi ike nna nyụma ahụ. Ọwụ ya nwa m. Ọnyụ ahụ banyela dị mkpa ya nọ. Ụmụ nwoke ole tarala gị? So 2. Aha ha? Ifeanyị. Ma ahụ kodi aka gị. Ma aka gị otu a. Ị lụọla oke keke Mary ka ị gbere. Nke Mary. Ifeanyị na onye? Na Kenechukwu. Ifeanyị ọrụ agị neta agị? Okay, an artist. Kelechukwu ọrụ agị neta agị? Bureau de change. Iji akpa aja otele? Arụọla gị ọrụ ọgbanje mbụ? Mba.
ije eri ọrụ na nrọ Mba. ije use vibrator Mba. imele nwaanyị na nwaanyị mbụ Mba o. onye ara ọgbala gị aka ntị Mba. gị na nwaanyị o ji ada ụda amụ Okay, Bishop, aghọtara m Igbo a. enwele nwaanyị gị na ya dọrọ ụdọ maka amụ Mba. iji aṅụ amụ Ehe. how many minutes ka hours ka ị na-akpọ amụ n'ọnụ 5 minutes. ọṅụ amụ 5 minutes ego enyela ụdị mkpu ị na-eti Mba, adakwa m eti mkpu. kwechiri dị na nwa ma o riwe ọrụ genotype gọ AA. blood group gọ O positive. congrats na Oh, thank you, sir. kpọọ nọmba gị mana buru n'obi ịkpọ nọmba onye ọwụla bịa kpọọ gị sị gị bụ otelebara abụkwala biko no onye ọwụla ị ga na-eresivu kọl mana nke ọwụla ị na-alaiki gị blọkụ ya o Nwere ike ịkwụ Instagram akaụntụ m. ị chọga followers na Instagram ka ị chọ kpọọ nọmba gị tupu ga-aga na YouTube ga were ya ma ị ghọtara the truth wo kpọọ ya nọmba Okay. 0 + 90533 8351579.